Igbo bụ Igbo, genu ntị o. Igbo Cultural Association of Michigan bụ otu jikọrọ ụmụ Igbo bi na Michigan na mba Amerịka akwadola ememe ịwa ji na mmemme ụbọchị ndị Igbo bụ Igbo Day nke afọ a bụ 2024. Ọ ga-adị na Satọde bụ abalị 17 n'ọnwa Ọgọst afọ a malite n'elekere 11 nke ụtụtụ wee ruo n'elekere 6 nke uhuruchi. Ebe ọ ga-anọ kpọrọtụ bụ na Wayne County Community College, Northwestern Campus, 8200 Outer Drive, West Detroit, Michigan, zip code 48219. Ọ na-eweta aka n'elekere 7 nke uhuruchi. Anyị ebugharị ọnọdụ wee buru egwu gaba n'ebe anyị ga-anọchụ nta ego n'ogige ụlọ ụka The Divine Providence Lithuanian Church dị na 25335 West 9 Mile Road, Southfield, Michigan, zip code 48033. Anyị ga-awa ji, taa ụgba na okporoko, ṅụọ mmanya ma riekwa ụdị erimeri dị iche iche eji mara ndị Igbo. Ndị mmọnwụ ga-agba, ndị egwu omenala dị iche iche ga-eti eti gbaa agba na mmemme a. N'ebe ahụ ka ị ga-ahụkwa ndị be anyị n'ụdị ekike dị iche iche anyị ji bụrụ Igbo bụrụ ọgacha. Oke ọbịa pụrụ iche a ga-enwe na mmemme a bụ nwanne anyị nwoke Prọfesọ Bat Nnaji, onye isi ụlọ ọrụ Geometric Power Limited na-enye ọkụ na Aba, Abia Steeti, Nigeria. Ọ bụ ndị ụlọ oriri na ọṅụṅụ Mebel Hotels Limited, Asaba dị na Delta Steeti, Nigeria na-akwado isọmpi omenala. Ekwekwala ka akọrọ gị akọrọ, kwado akwado maka na anyị kwadoro akwado wee na-apụta n'ojo a. Ịwa ji na Igbo Day 2024. Bịanụ ka anyị kporie ndụ n'ụdị pụrụ iche. Onye binyere aka n'ọkwa bụ Chief Gabriel Ugwu, onye isi otu Igbo Cultural Association na Michigan na mba Amerịka, ya na Chief Dr. C. Morgan C. Onwenu Akụsi na nna na-ekwe, onye isi oche otu kọmiti na-ahụ maka ịwa ji 2024, nakwa Honorable Prince Ama bụ onye na-esote enu. Onye laruo ya kara ndị ya dị ya o.